ụmụ Igbo ekene m ụnụ. Asị nka chi tata bụ nkwọ kpọtara anyị ihe ọma. Asị nka mmụọ niile na-anara oke na nkwọ nara oke niile na aja niile a chọrọ n'ụbọchị taa na ala Igbo gbaa gburugburu ise. Abụkwa m onye nke gị Ugochi tubelu Nwa Adama anyị na-akpọ alụ na Oraifite. Ihe nji wee bịa n'ụbọchị taa, ụka m onye mgbasa ozi ọdịnala Igbo hụrụ dibịa mgbọrọgwụ na mkpa ahịhịa. Ihe nji bịa n'ụbọchị taa bụ ka nkụzie ihe ụfọdụ na-emebi ihe n'etiti ụfọdụ famili ya n'etiti ndụ dị iche iche. Tata bụ ndị nne na nna ka m chọrọ igwe okwu. Lụta na m gwara gị na okwu niile m na-akụzi bụ ihe a gwa m kwuo ka m na-ekwu. Ihe m bịara igwe okwu na ndị nne na nna, ndị nne na nna ndị na-aghọsa aghụghọ, ndị nne na nna na-aghọsa aghụghọ ka m chọrọ igwe okwu taa. Ndị nne na nna na-achọ igwe okwu n'ụbọchị tata bụ ndị na-aghọ aghụghọ n'etiti ụmụ ha niile, wee jụ na ha ama agwa ụmụazị nke bụ eziokwu merenụ. Tata ọ na-awa ịgba afa ife ụfọdụ ndị mmadụ na o nwere ụfọdụ ezampụl ka mmadụ na nna like ihe mmadụ. O nwere ezinụlọ ụfọdụ bụ na o nwere ike mgbe nna na-eti okorobịa, o wee kwee nkwa wee jee na mmụọ dị na be nna ya wee kwee ofu mmụọ nkwa, wee sị mmụọ anya nyere ya aka ka ya kwudo, ka ya nụọ nwaanyị mụta ụmụ. Na ọnwụ na ya nụọ nwaanyị mụta ụmụ, na ya ga-abịa na-enye ya ọkụkọ. Ụfọdụ ụmụ nwaanyị bụrụkwara ụfọdụ nwa bụ ndị na-achọ nwa, enwere ike ekwe ofu entities of powers nkwa na ọ bụrụ na enye ya nwa na ya ga na-eme nke a maọbụ nke ọzọ. Mana tata n'ụtọ na ojewarago ụka ọbịa asaghị isi nkwa anya na mmụọ kwekọrịtara nke mmụọ ga na-emeri ya, wee gwazie mmụọ nke ọ ga na-emeri ya. Dịka m kọwara na ihe nna akpọnya bụ ihe wụ PR, personal relation. Personal relation bụ example. Ọ bụrụ na mmadụ na ị na-achọ kọntraktị n'Ọka, o wee bụrụ na ijekwuru ofu onye na-arụ na ministrị ma ọ kọmishọna ma ọ bụ ndị ọchịchị isi ọchịchị, wee sị ya biko enyere gị aka ka ị nweta ọrụ dị etu a na ministrị dị etu a, nweta kọntraktị dị etu a. Na ịnweta ya bụ kọntraktị na ị ga-apụtara ya ofu efi, ma ọ na ịnweta ya bụ kọntraktị na ị ga-enye ya 1% of the total sum of that contract. Ma ọ bụ na ị ga-eme ka ụmụ gị mara n'ọkwanụ nyanwa bụ onye nyere gị aka iji wee bụrụ mmadụ na ndụ a. Ị nwetazie kọntraktị ahụ wee lofuo gị nwe ọkọ, lofuo onye mfere ọdụrụ udu mmiri. Ọ na-awa n'afa. Ana m achọ ịgwa gị ụfọdụ ụmụ ihe ụfọdụ ileghara anya. Nkwa dị iche iche, ngwa ọtụtụ ndị kwere nkwa dị iche iche, ikwecha mmụọ nkwa, mmụọ mere gị ihe o kwesịrị imere gị, ihe gị na-ekwuru, ka gị nwa mezuo ozie nkwa nke gị, ịgbawa mmụọ anya. Ụmụ ihe dị etu a bụ ihe na-enye nsogbu. Gị onye nne na nna onye eriri eri, gịnị mere na ihe akpọ nwa gị nwoke ma nwa nwaanyị si ya nwa m, mgbe m na-achọkwana gị, mgbe m na-achọ ka m mụta gị, na m gwekwa ọnụ ọdọ mmụọ dị na ngwuru nkwa na ọ bụrụ na amụta gị na mma akọwara gị ihe mere mgbe gboo, ka ọ ga-abụ ị nọ iwere ọkụkọ gboro ọdụ ọmụmụ. Gịnị ka ị mere n'ụbọchị taa? Imeri ya onye eriri eri. Mgbe ị kwetaziri ụdị nkwadota, ụfọdụ ụkwara ndị ewu na iji kpọọ mmụọ dị mmụọ wee sị ya bịa chekwawa gị ị na ezinụlọ gị, o wee chekwa gị, ya mee ka ị baa ụba, ya mee ka ihe gabaziere gị. Ichefuzie ikwupụta na mmụọ dị etu a wee kene nyanwụ nwaanyị na-agwa akịdị ka ike wee dị ya gwọta ọzọ. Kịtazi a na-atụ ilu, ndị Igbo na-atụ ilu sị na nwatakịrị onye isi letacha ụtara ọ zụtara n'ụkwụ, ya bịakwa zọrọ ọzọ. Ọrịgo ka ịzọta ọzọ, ịzọtara ọzọ, ị mara ọzọ ihe na-eme gị. Ihe na-achọ ịkọwa bụ ndị nne na nna ka m na-agwa okwu nke mgbede a. Ọ bụrụ na o nwere mmụọ ikwere nkwa mana ị mezuru ya, kabarụ mezuo ya. Na mgbe ụfọdụ o nwere ike gị nwawu nne na nna gbachaa anaba, ọfịawa n'isi ụmụazị. Ị ghọtara ya? Gị na mmụọ kwere, gịnị gwe mmụọ nkwa, imezuo nkwa,
na ekene nwaanyị na-agwa akịrị ike adị agwọta ọzọ ọ bụrụ sọ mmụọ ịmara etu o si ahụ ikwecha mmadụ nkwa imezuo nkwa ikwere mmadụ ụbọchị ọzọkwa ịnọ ọgwọ na mkpa kpọkwukwa onye ahụ sị ya lekwa nwanne m enwere m mkpa dị etu ngwa biko binye m nke ma ọ mere m nke a mere m nke ọzọ onye ahụ emekwa maka na ibirugo over years integrity mana ana m achọ ịgwa na ọtụ ndị mmadụ ihe ha nọ n'ụkpọkọ ya taa na-ata afọ because na in the spiritual realm ha bụ nwa osaka ịghọtara ya ha enwere ọzọ any integrity ha enwe ọkụ dị ike isi mmụọ mere m nke a ka mmụọ mere ha maka na emechara ya o chefuo kere maka ndị ọdị nke ọzọ na-awụ nsogbu dịrị ha mkpa dịrị ha agwa abịakwudo onye ọdịnala agwaghị ihe iyi eme o mechasị ihe ahụ ya eme ọ gazieri ya instead of obi mgbawa ya ekwu ya were sị nwa dibịa gbara m afọ ma nwa dibịa merụ m n'ụrụ m ọrụ ụzọ wee gazie ngwa mma emere gị nke a ọ na ịma ọnụ ọgba ezumezu mmụọ ndị ya na ya na-alụkọ ọrụ ka ọ gbọkuru biko ha nyere gị aka ha wee nyere gị aka ọ ya adazie gị wofe ka gịnị ka ị mere ichebe n'ụka ọbịa bụrụ ofe abara isi na ihe sọrọ gị kpụrụ ewu wee jee kene onye isi ụka onye iru abụọ ịma ọnụ azụ iko ka ị na-asa mgbe ị mere ihe dị etu a elopụgo nwawo onye isi lopụzie na ụdara ịzụta anụ ka ị na-alacha ịlachacha gwa bịa bịa zọrọ ọzọ ana m achọ ịkọwara gị na ọ bụrụ na mmadụ mere gị ihe lota na onye a mere ihe wee kere ya etu a ka ọ dịkwu na mmụọ mmụọ mere gị ihe lota na mmụọ mere gị ihe wee kene ya ihe m na-achọ ịkọwara wụ ka ị na-anụ onu a ọ bụrụ na o nwere mmụọ ọbụla ikwere nkwa mmụọ dịbe nne gị ma ọ mmụọ dịbe nna gị ikwere nkwa mgbe gburugburu ọrịa wee na-agị wee ofeke ị nweta ihe ị na-achọ i wee sizie na ijebe ego ụka ọbịa wee jụrụ ime emezu ihe gị na mmụọ kwuru ị bụrụ onye nwere uche bịa emezu ihe gị na mmụọ kwuru ọ bụkwa ndị iwu gwara onye kwere mmụọ nkwa mgbe ị na-achọ nwa ma mgbe ị na-achọ ego ma mgbe ị nọ n'ihe mgbu mana tata na ịnwetaghị ihe ị chọrọ gịnị ejighị na ihe eje nye mmụọ nke ya ihe m na-achọ ịkọwa ahụ dịka onye mgbasa ozi ọdịnala ụmụ ụfọdụ ihe gasị na-enye ndị mmadụ nsogbu n'ụbọchị taa ọ bụrụ na ihe nwere ka ihe si gbajuoro gị i werugo ọjị na nkwụ ọkụ wee jekwu na aja na anabe nna gị gbasa ụkwụ ụda na ụkwụ ruo ana kpọkuo ndị ichie na ndị hiberu ngwurube nna gị ndị hiberu ngwurube nna gị kpọkuo ndị ichie wee gwa ha wapụrụ ha ọjị gwa ha ihe bụ mkpa gị egwa ha mkpa gị they can never fail you as long as obi gị dị ọcha aka gị dị ọcha mmadụ ọ na-achụ gị ọchụchụ mmadụ na-achụgoro gị ọchụchụ ihe ị ga-eme bụ were ọjịji jọọ na anabe nna gị ebe ị dọrọ ana ngwuru kọsara ana ngwurube nna gị kọtachara ịwapụrụ ha ọjị gwazie ha na ọ bụrụ na ha mere gị nke a na ị ga-emerụ ha nke ọzọ believe in me ọwa ọkụrụ ndị ọzọ ọ ya awa ọkụrụ gị ka m mechie mgbasa ozi nke ụbọchị taa mana m na-enye ofu testimony ihe mere o nwere otu nwaanyị ya na di ya ebi mana oge ọbụla ọgụ na mgba nwata nwaanyị a ya na di ya enwegọtago ọgbara anọkọta ife ihe nwere isi a na-ese ihe nna ji ji ihe testimony a ka m kọwara gị ihe ike dị n'ebe mkpọkụ ndị ichie na ihe dị na ngwurube anyị nọ nwata nwaanyị ya na di ya nwegidere nsogbu di ewoluwo nde wee buru ya burata ebe nna esi na ya dị anụzi nwata nwaanyị a nọrọ ọnwa ịtọ na be nna ya oruwo nde nwata nwaanyị kwuru ihe a bụ ihe akụkọ mma na director onye nya testimony ka si wee ya o wee bụrụ na nwata nwaanyị a wee sio na wee nọrọ be nna wee ruo otu ụbọchị obi ya wee so ya ihe wee si onwe ya na sisi ya sikwa na be di ya wee nata n'orukwa n'ọnwa ịtọ ana na ya gwabụrụ nna ya nwụrụ anwụ si ya nakwa ihe mere elu o wee si ya wee chọba ọjị wee ruo ofu ime abalị wee bido wee bewe ebere wee bewe akwa wee sị nna ya ọ tọrọ ụtọ etu o si wee bụrụ na ya si na be di ya gburatara ya ọsịsọ ọnwa ịtọ ya wee nọ na bịa ọ tọrọ ụtọ n'obi o wee sị mgbe ya kpechara ekpere a wee bee akwa mechaa wee jee tụpụ ọjị ya n'ilo n'abalị anwa ka ya bịa lụọ nlọ ebe ya fụrụ nna ya ka nna ya na nlọ nna ya wee tọkpụrụ ya n'aka wee jebe na be die ihe ọdọ ya fụziri ya na ebe ya na nna ya wụ ha bataje na kọmpaụnd be die mana ihe dịzie sọpraịz na nlọ a bụ na nna di ya nwụkwuona
mana mbọsị ya na ya bata nna ya egbe bata wee pụta wee kpọọ nna di ya afọ a na-akpọ nna di ya, kpọchazie nna di ya afọ a nna di ya wee pụta na nlọ ahụ. Nna ya wee sị ya maazị Okeke n'ọgụ nwa ka m kpọnyere nwa m a n'aka mgbe nwa gị bịara ịnụ ya nụ gị na nwa m a ka ime ka ụlọ baa ya. Ihe a ka o kwutasị ya teta na nlọ. Ị ma na olulu otu ọnwa ya ji lọcha nla na ya nọ ebe nna ya di ya buru moto bata wee sị ya nwaanyị ngwa pụta akpa gị pụta ngwongwo gị na ụmụazị ka a nawa. Ọkwa etu a ka di ya si wee kpọrọkwa ya wee gbagọtakwa Abuja. Nke m na-achọ ịkọwara gị bụ na n'ike dị n'okwu ọnụ. Kpọkuo nna gị, kpọkuo ya ancestors na ọ na-anabe nna ukwu bi okwu na ihe ya agaziri gị. Onwekwa ajụjụ ọnwụ na ị nwere ihe ya ajụ m ihe gbasara ọdịnala ma ọ bụ na ị chọrọ ịgba afa ka ị mara ihe na-eme na ndụ, ziere m ozi n'ekwentị a WhatsApp nọmba 08057837672 Ugochi tubelu Oraifite. Werekwa ya afa wee chọọ m na Facebook, ị ga-enweta m Ugochi tubelu Oraifite. Sendịara m ozi na ozi wa WhatsApp, aga m enyere gị aka ka ị wee pụta ihe, ka ị wee dee ude Igbo maka anụ. Daalụnụ.